Nwanyị ọma, ọbụzụ egwu, ọbụzụ egwu, onye egwu gị gawa. Daalụ nọ. Ọ pụọ nụ, ọ pụọ nụ. Ụmụ ọma, ụmụ ọma na-aga nụ. Ụmụ nwaanyị eji eje mba, daalụ nụ. Otu a, welie gawa. Tutu, na-eme. Anyị chọrọ ka unu na-aga. Ihe anyị nwe bụ 4 minutes. 4 minutes, 4 minutes. Electric Golden Elite nọkwa n'ọgbọ. Ọkụ na-achalụ ndị Elite Golden Elite. Ahịa Lady nọ n'ọgbọ. Daalụnụ. Ka anyị na-eme ọsọ n'oge adịghị. Biko, ka ndị ka ndị n'isi pụọ. Biko, ndị photographer, nye na-ayọ ụzọ. Nye na-ayọ ụzọ, nye na-ayọ ụzọ. Ndị mmadụ nọ na ndị mmadụ. Electric. 3 minutes. Photographers, nye na-ayọ efe. Ọnwa pụọ. So, what you will do now is that